Asina ife Chukwu amara anya na ọma metụrụ enu nwa nke anyị nọ n'ime ya maka na ụmụ nwa mesie enu mana ife bụ uche Chukwu ga-emezuru enu nwa nke anyị nọ n'ime ya maka na akara aka ada eme ihe mficha ụmụ Igbo jesi Igbo ji oru ife Chukwu kwuru ga-emezu ife Chukwu mere Onyeoma bishọp n'elu ụwa nke a na o buru ibu ya nna na aka nji agwa ụmụ ụwa na Chukwu dịara m mma uche mmadụ abụrụ uche Chukwu n'ebe m nọ Chimu dị ndụ nwụrụ anwụrụ Chukwu ihe dị mma Chukwu ihe dị mma dị ebube Chukwu ihe dị mma Chukwu ihe dị mma dị ebube Chukwu bishọp ihe dị mma Chukwu ihe dị mma dị ebube onye nzọpụta nke ụwa dịrị m mma Chukwu ihe dị mma nye ekele Chukwu bi n'igwe Chukwu kere ụwa niile kesị ụwa ka ife dị ụwa n'ime bishọp n'ozo na ndị kere ụfọdụ uche na m ga-anwụ n'echiche ụfọdụ uche na m ga-ana n'iyi ụwa dị ka esiche anya uche mmadụ abụrụ uche Chukwu mmadụ kwube wee kwusie Chukwu na-ekwuo nke obodo bịara ije ege ntị ife nji wee kwuo onye bụ okwu na Jizọs bụ ike ka ike na mụ tiri egwu izizi tisia esie tie nke ịbụ ha ndị ilo buru agha wee bịa ụfọdụ si n'ụlọ ebu m agha ụfọdụ si n'ezi ebu m agha gwa mana agha dị n'ụlọ na ọkazi nke dị n'ezi mana ebu agha wee bukata Onyeoma bishọp banye ekpere ụfọdụ si n'ike agwụgwọ m egwu m efugo ebili na-azụ ọbịa ọgụ na mụ nara azụ wee bịa egwu n'ọbụrụ ọgụ ka m bịara onye ọ bụ na nwebe aṅụrị Chukwu na-emerigo ndị ilo m Jizọs na-edere m mma Chukwu ihe dị mma
nzọpụta nke ụwa dịrị m mma Chukwu ịdị mma anyị ekele Chukwu bi n'igwe ịdị mma Chukwu ịdị mma kene ya furu onwe ya nye n'onwe ya nsogbu na Chukwu nna na ọ dịara anyị mma ọ na-azakwu ekpere a na-ebughị agha ife ụwa na-esiri gị ike oyime echegbuzi n'onwe gị na Chukwu nna na-azakwu ekpere ikpe ọnya na ọ ga-aza gị aza onye ọbụla kene ebe Chukwu onye ọbụla kene ebe Olisa na anya bụ Chukwu ebukekwanụ ikpe ọnya na ọ ga-aza gị aza ị na-azụ ọfịa asị gị kene ebe Olisa ị na-alụ ọrụ oyibo ezoghị m kene ebe Chukwu ị na-agụ akwụkwọ ị na-anya ụgbọala ife ọ bụla ị na-eme asị gị kene ebe Olisa na Chukwu bishọp ebukekwanụ Chukwu nna na-aza ekpere Chukwu ịdị mma Chukwu ịdị mma anyị ekele Chukwu bi n'igwe ịdị mma Chukwu ịdị mma anyị ekele onye ọkụkụ ụwa ịdị m mma Chukwu ịdị mma anyị ekele ọkpara Chineke ịdị m mma Chukwu ịdị mma ịdị ebube ka m buru egwu m kerebe ndị ahụ Chukwu dịọrọ mma Chief Daniel Nkwodiegwu OON Ezotika 1 in Benin City ọ ga-adịrị gị mma kedu maka nnukwu mmadụ High Chief Edwina na Zoba Ngwanụ Ekunia Ofaro Idemili Local Government Anambra Petrom People's Club of Nigeria Kano Branch ezi oyi na ọ ga-adịrị gị mma kedu mezigbo oyi ma Obiora Okorie obi oyi na gas gwaji mmagbu agụnụ ọkpata ozu ọra niile ụmụ arụ ọnwụwanụ nwoke nwere na payinụ Onyeoma bishọp na-ekene gị Chukwu nna dịara gị mmanụ kedu maka ezi oyi ma oke nna ọjị akọ oke Sonic Onyeoma na Lagos ka ibizi ebi keneru m nnukwu mmadụ ahịa ọzụ agụnụ mmiri ọnwa iri ebube dikenụ ọzọ Igbo ndụ ezi oyi biri keneru m ezigbo mmadụ Chibeze ọjị akọnụ eze nwa ezigbote nwa ịma na-ere ọjị akọ
Onyeoma Bishop si gị biri o. Kenụrụ m ezigbote nwanne Bishop Right Comrade Chibuzo Godwin Umez ome ihe jide ọfọ n'aka Ugeze na Ojiriba Local Gọọmenti n'Enugu Steeti. Ezi nwanne m na ọ ga-adịrị gị mma. Chukwu dịara gị mma. Kedu maka Ụzọnna Chimezie aka onye wetara Sendandiren Onowu nke ndị egwu Keneru mezi oyima Masiri Ọjị Akọ Ọzana bụ onye isi egwe High tension asị gị biri o. Ekene dịrị ezi oyimo High Chief Oke Ọra Itabai Omere ọra niile nụ. Onyeoma Bishop si gị biri o. Chukwu dịara gị mmanụ. Ngwa Chukwu edema Chukwu edema nye kene. Onye nzọpụta nke ụwa edịrị m mma. Chukwu edema kene ya. Chukwu bi n'igwe edema Chukwu edema idebube. Onye nzọpụta nke ụwa edema